Honest Ndi Igbo ekene munu bike na nene maka asị mana ka baru na subscribe na channel anyị na-share kwa this video ko nkwa n'ike na ga viral biko achọ m kunu nene ebe nwaanyị anụ nwa na-achọ dị na-akpali Chineke asị na na-akpali Evangelist Ebuka Obi. For how long shall we continue to live like this? For how long? Kita no ikpuru Evangelist Ebuka Obi n'ọnụ kpolu Fada Mbaka n'ọnụ all at the same time. Ha ncha mbụ ndị Igbo at the end of the day si na anyị niile bụ ndị Igbo. Unafukwa na nwanne na-eme ihe dị mma ịkwadi ya because the greatest enemy we have in this life na ọ bụ na ịmara the secret to somebody else's success, because I've come to learn that learn to respect people no matter what they, without you not knowing what they do for a living. Learn to respect them. Learn to respect boundaries also. Maka na amara m ihe bụ na nwaanyị ka ebu nwaanyị, amara m na ibe eze nwaanyị ka ibe eze nwoke, amara m nke ị na-eme eme, amara m nke na practice ma I don't even want to know. Biko ị na-eme omenala gị, try as much as possible ka ị nọ na lane gị na-eme omenala. Ịchọ ikwu okwu regarding omenala gị. Ịchọla ịkpọ ụka, biko maintain your lane. Maintain your lane, because Bible verse that says that thou shalt not judge so that you will not be judged. You know na lane ụka gị. Ịchọla ikwu kwuo ya according to your ụka. If ihe na-eme n'ụka gị na ị like ikwuo ya ihe na like n'ụka gị. Not pokunozing in somebody else's business. Ichogidi correct mmadụ or na mmadụ meli ihe dị anya, because everybody is bound to do mistake. You correct ya in love. In love. Because so many people will go the mind of wickedness and the mind of hatred now and mind of evil. See, ewela annoyance ma frustration na-agwa mmadụ okwu. Onwe ihe ndị mmadụ amara n'ụwa. Two captain anaghị anọ n'ofu ụgbọ na mmadụ mee mistake or daa okwu ịchọla igwu ya okwu gwa ya with annoyance, automatically that person ama nge gị ntị, because you are not really correcting that person, you are judging that person instantly. Achọrọ m kwunu na video nwaanyị anụnwa kwunu n'ihe ọ gwara Evangelist Ebuka Obi na Fada Mbaka and other men of God. Asịkwa na ụka dị n'obi that you should come and test and see that the Lord is good. Ndị Igbo wee na-akwa n'egwu sị na ụka dị n'obi, na-agụkwa n'egwu sị na ụka bụkwanụ onye lue ụka ọfụ n'anya. If you don't know anything, please don't castigate that thing that you don't know. Please and please. Maka ada ama ama. Maka gịnị ada ama ama. Nene the video anụnwa. O nwere video mfụrụ ebe Ebuka Obi na-eme mmadụ deliverance. Ihe ọ nọ na-asị na the video bụ Queen of Coast out. Queen of Coast out. No queen, like no mmụọ mmiri bụ ife bịara oke. Like ndị eziri ka ha bịa waa ya, ịmago ndị mmụọ mmiri zi ka ha bịa waa ya. Church bụ scam. So kedu ife meziri eji mmụọ mmiri ji adezi awazi ndị religion, ndị Muslim. Enugo na iman sịrị ha bịara ewe ya. Other religion, thousands of other religion, wele ebe ọzọ a na-anụ mmụọ mmiri kwe na sekwe na ka ife melo ji bụ so na Christianity. Okwu m bịara ikwu maka Ebuka Obi ya. Ordinarily, ọ na-abụ nne ihe anya mgaba, Adam peaceful, humble, loyal and meek n'ife. Mana mgbe m bido wee kwujowe Ebuka Obi for the first time bụ mbọsọ ọ kọchara ndị dibịa niile, kọcha ọdịnala Igbo. When a cousin are dead, I go to other gods multiply their sorrow. Where's okay, Ebuka Obi, if follow Muslim, if follow the problem of this country. Okay, malo no Muslim, but the problem of this country, and they want no Muslim afa. So guess if I'm allowed to burn there's a wine and the dibia cable on. And there's a wine and the dibia on no before more papa Ebuka Obi na mama Ebuka Obi na papa na mama me na mama me. This is somebody the busy na yanti ashere. Nti ya no everywhere. Ono no kanolu na ebe niile o cholo de inu ebe a na ekwuchie. Ma still o cholo just no ikwuche mmadu ya ha akwolu ga aka. O di afia ahụ mmadu aba church si na ya wa bụ Ezenwanyi. Akoheri. Iwe chefuze that no bụrụ na ndị pastor abịa na nkem na pastor carry 100 n'ihu Chukwu na ihu mmadu. As in the most, as no what if I'm quite regular in this life like my words.
ewere ife as na abala mmọnwụ naanị ma wuo ihe anyị so afụna m nwaanyị ngeji wee chịwa achị ịnụnụgo na mbịa na-asị na pastor bịara na nke m because na ama m the people will always go to seek ndị omenala nwere ike ịjụ ka ndị ụka nwere ike mana ya wabịa otu oburu ya n'isi akọcha ndị anya so oke ị na-eme ewere places ị na-ada ada okwu ewere ife ị na-eme ọ ga-abụ anyị tiewa ya vonitewe kịta ịfụ na nke a adịrọ mma anya sị oke ga itie eze enyi anyị ebe ọ bụ na ndị dibịa adịghọ ma dị ma nkọchawu ndị muslim maka ọ bụrụ na ị fụtara sị na ndị muslim na ndị aboki na-eterorize Nigeria na ọ dịrọ mma ọ bụrụ na ị pụtara na-ekwu okwu Sambisa forest ekwu okwu ihe a na-eme ndị a na-ebe onu akpọ ndị na-ebe ha onu ihe ya marụ that na day because these other people na-eme worst evil nọ na this same country ma na-eme mkpọwu ha afa mana ọ na Igbo tradition something Yoruba ọ bụla sọsọ Ebuka Obi bụ pastor. This is something Yoruba pastors has never done. ọ bụrụ na m chọọ ichase clout njiligodi winners chase clout winners is 100 times bigger than ife niile Ebuka Obi will be. Fe page ma dey earn ego, page ma don monetized. Ikuche Ebuka Obi lose followers. They are the ones everywhere. The first time I lost so many followers. It's an equal so good na Facebook you get no followers. So Obolo could not to gain followers. Truth for truth's sake. Is it an chase followers? I have to say bigger churches if the church are scattered everywhere. Obolo church ni know when they are boss. So just before I buy into today's topic, just know that ni hem kulu merunjiwe tochawe Ebuka Obi for the first time, but no binitere against Igbo tradition, which prominent Yoruba pastors ke Ebuka Obi no kwa mana spirituality ni ihe niile ewenu lo ekwujolo ogun ewenu bolo ekwujolo ihe ndị Yoruba na-eme o nke ndị Igbo na-apụ iche so nke ndị Igbo ahụ ifiri na ọ na-apụ iche welo light ịkọcha Ebuka Obi etu ọbụla ha si wee chọ because he is also other god to us. Anyị si na egbe belu ugo belu ọsịsị ka egbe ebe na ugo ebe na anyị wabụzi the problem. Anyị wabụ ife mezi na gọọmenti adịghọ ma anyị wabụ ife sizidere Nnamdi Kanu. Anyị wabụ ihe mezi na alụ ha ụzọ anyị wabụ ihe mezi na yellow education anyị wabụ ihe mezi na hospital adịghọ. So okay now let us return it to him na his what if no wrong with it. There were so many pastors, remember, that we can pick on. Well, we pick on selected few, and we have our reasons. Since Mbaka, I cannot speak against Mbaka. I recognize his office as a DB and order many how. But if I'm Jibia, or now I say Queen of course, why does the Queen of course have to tempt Ebuka Obi? Why? As wisdom is profitable to direct. Common sense is not common. Queen of course, obugodi no na-eme exist. Owaya dị iche. Queen of course, they will ability ila awolo mmadụ. No, when your level is low na spirituality, you will be seeing Queen of course. Listen, churches in India for Queen of course, je check ha. Or a specific kind of church and the same place ka fasu we na take. So why does the Queen of course have to tempt you when Queen is your source? Why are they looking for you when they know you belong to them? When they know that Nagana Father Nama. Obulu ni mepe church before heavens and earth, before powers that be. Obulu nagina nature adilonama that your church aman for 1,000, 2,000 members. Of 1,000, 2,000 members, Maluwai. The imandi welu ko real aguno nusoloka 5 or 10 members. Nde madu juta echi nde madana. These are people who were raw, as in, these are people seen and blue, the real gifted. Ebuka Obi on a church business since him on a secondary school. Eperum wampe. Nobody heard him. Obuno demo, obuno malozi Jesus that time. Oh my Jesus. Kedim Bible don't know Ebuka Obi mboje meet Dibia na akpọ Mbaka. It will not see nature igwam because Mbaka bụ dibia. Okay, Mbaka say okay, obolo eto ah. Say Johnson no lo na obolo eto ah. Pụta di ọsịsọ. Obolo odumezo say ka njira okpodowa God. Ibe na adoration asị ndị 1 million pụta wanu.
ndị chọrọ ịfụ Mbaka ji 1 million fa pụta bụrụ na iji 1 million pụta ka ife Mbaka na-asị gị ka ọ baa gị mmọnwụ ebe a ka ịfụ n'anya ihe ahụ ị na-eme na-adị aga gị jekwe mme ya na a ga-anụ na ọ bụrụ ya gịnị bụ ịba mmọnwụ a na-abarụ Jizọs mmọnwụ ịmalọzi omebe ịmalọzi ijite maazị ọkanga ọ ihe a ka Mbaka ga-ekwu ma ndị 200,000 ọ ka na-emekwu ya na adoration ruo echi ka abaa gị mmọnwụ ka ịfụ n'anya. So he has always been in church business until Ojeze. So whatever Yana Mbaka Jeketero that prospered him is not an issue. But the issue is nihi na afuro n'ohu nnewu ni kwesịrị ịfịa n'ohu nwa ewu. Mbaka dị ezuzu a minister. Mbaka ewelo time isi dibia si. Wetelu m record Mbaka ebe ọ na-ekwu maka dibia. Ihe ga-asị bụ no political level father no onye ego na fort ya mana imafo ebe Mbaka na-ekucha Igbo tradition. Mbaka sị gị gịnị no anyị na gị bụ ndị mmiri aha na owolo ndị ọzọ bụ ndị mmiri ije na ọmara ife ọ na-ekwu. Mbaka na-apụta na adoration sị na ọ na-eme nrichi na taa ka ọ na-enyechi ya ndị. Mbaka na-apụta na adoration sị na anyị bụ ụmụ ikuku. 4 places ka esi ala ụwa ịbụrụ nwa ya wee bụrụ nwa ikuku ịbụrụ nwa ikuku ịbụrụ nwa na ịbụrụ nwa na ịbụrụ nwa mmiri. Mbaka na observe tradition. Mbaka na observe and other culture than spirituality. Etu ahụ Yoruba pastors na-adị culture than spirituality mana ebeze na nke Ebuka Obi ọ dịzie ka ọ bụrụ na ibuputewe ndị Ezenwanyi ebe chọọchị gị is it fine that na pastor bịa na nke a record drive for gram. I record drive because no one member. I record drive because no na ụzọ, no na the legit way. We can never do that. Obolo competition. But remember that now we are speaking that Christians are converting to Muslims. It is not just traditionalists. People are moving around looking for solution. Traditionalists are moving to church for solution. People in church are moving to tradition for solution. People in church are moving to Muslim, moving to Christian, moving to India, moving to China. They are looking. Man is a hunter. Man is a seeker. When people come to seek, you make it a big deal. Yet, Ebuka Obi kacha ya ncha ashari. He knows everybody on social media. He will tell you he doesn't know. Man, I want to reply. Imalo that na he know. Imalo that na gini. Na ashiri anu wa ya na ashi. I just collect gas no be Ishi na-eme na Igbo no na afu yofu. What I'm trying to say is now Queen of Coast no bụrụ na ọ na-eme exist ewulu whatever is and ojeko he possess mmadụ bịa no ụmụ mpịampịa pastor no ụmụ mpịampịa mmụọ ụmụ mpịampịa brothers anụwa ịghọta oke isi kwado oke esi etinye gị n'ihe a na-eme na ihe etinyere gị ga-egosi level of ihe na-afụ ewelu ndị na-afụ demon mana ị na-efu that na ndị pastors ọkwa ha gbagọta na spirituality na fadi afụ demon hello how many times ka ị nụrụ a na-ekwu okwu demon na oyedekpo a na-ekwu okwu na somebody Queen of Coast very times oyedekpo hello kedu chọọchị ka chọọchị oyedekpo ka Jizọs oyedekpo dị iche na Jizọs Ebuka Obi Jizọs ọwụlọzi ọwụrụ n'iche ịnụnụgo ụdị ihe ahụ na redeem ịnụnụgo na Queen of Coast say inunugi ya na redeem inugi ya na Christ Embassy inugi ya na Catholic Church okay ka apụ inunugi ụdị ihe a inugo na Catholic Church na akụ ụdị shiwa akwa na se ndị Ezenwanyi inunugi ya. That is why it is tomorrow my respect goes to at least Catholic Church. Prize for sustenance enwere ife ga-abi alliance cha like this na afọ rubbish ihe na afọ ma ndị show then ị na-efe ajụ. That is why some people got confess na ọ bụ Queen of Coast na ọ na-ata block na o si na block eme ise na ọ na-aga oli n'abalị na ọ na-agba akwụna na ọ na-eme onye a confess cha ihe ndị a niile mgbe ha ji eweta owu ya epleli ya tape ọ dị surprise because na ihe a bụrụ ihe o menugo ọ dịzie ka mmụọ ọbara onye ahụ ime mmụọ ejekọ ha okwu ịba gị n'ime mmụọ niile dị n'ala Igbo dị sacred mmụọ mmiri dị sacred mmụọ aja anyị dị sacred mmụọ anyanwụ dị sacred mmụọ ikuku dị sacred and o nwere ife mmụọ na ụka na-azụ. Why will the more want to tempt you? When the more is seeking ka ga-esi wee megharizie ihe ndị nọ n'ilo ka fa baa n'ime na they want to come and begin to tempt you. Fa tempt again na ndị ka na ga-apụta. Ọ bụrụ na Queen of the Coast na-adị eme exist
bata na church gi as in a non-existing create. Every time I'm not try Igbo a psychic of our people. Na gwa gi kita anụwa na gụwa na afụkwe na as a traditionalist. Na onye Muslim will onye na afford the show. Onye Muslim will encounter with Allah, with Muhammad. Na gwa gi na onye Buddha will Buddha ofolo. Na gwa gi na onye Christian na afu Christian. Na gwa gi na Indians na afu Christian na their revelation. Christian na ye ha promises sound and clear words. Na gwa gi na ụmụaka merisleso we nke ha na afu. Na ụmụaka odin we nke ha na afu. Na Germans we ifefa na afu. Nany spirituality, that when I try Dikanka, this is my encounter. When I try Christianity, that I receive message from Jesus. But hey, you're psychic. So how are you sure that now those people giving you message is Jesus? And how are you sure that now those things you are seeing is demon? When you align wrongly, you begin to see wrongly, you begin to lay false claims, no evidence. What did I say? No evidence. Mbaka should have known better. So Ebuka Obi na ya Mbaka ya. Ewelu long way, he has long way to go. Although no na ministry since no na secondary school. Mana ya study waze Mbaka, kwa na Mbaka abụrụ onye efe. Mbaka abụrụ onye efe. Mbaka bụ nna Ebuka Obi abụrụ onye efe. Ọ bụrụ ị nọ na social media iko nke ị chọrọ ka akọwata gị na akọ nonsense. Ị chọrọ ka akọwata gị nke iji bụrụ onye. Ọ gị bụ Chukwu ka ọgụ a were ụwa. Ọ bụla gị wee ụwa. Ewere people who are fearless ga-agwa gị mmehie gị n'ihu. Ọsọ gị bupụta 300 billion na ị ga na-ene gị ya na-agwa gị. Anyị adụ ọkwa moved by ihe mmadụ. Abụ m such an old soul that n'ọgụwa were as n'ọgụwa bụ ihe were n'ugwu anụnwa gbasalọ m. N'ọgụ made the right thing. Showing of course. These people will be a manifest to hypnotize her. Ije TB Joshua, you get medicine, all this in Pampa Church. A one solid church in a car, Queen, say, I bet them to. A one church, solid church. I want them get that Nama me if a malo chichere. Nam ga neba kita, waggy, oye buoye ni hoya hobo, waggy hoka seme. Ikwu Mbaka ngwa gị ihe Mbaka kasị m ije ebe ahụ ịchọ ya na eweta ya na ya. Ụmụazị batara ministry na-ene onye dịkpa ị na-ene ndị papa ndị kọnkagolo ụwa anụwa in ministry. Not gụwa. Plus self gratification. Amụmụ ị na-ebu malụ ga-ama. A na-adọ gị vam. Odoko possible na we genuine call. Ewelu di meekness, ewelu di humbleness. Ewelu di as in emaloka genuine call said. Do you know that in a small pride like this is scared the accurate spirit again now because of what Jesus but more. What did he get more to I know we push or did this and more away. And now you see because you find out that these people are very humble, holy. What if I Jemon? Ndi am na agwa gị ha. Ama m na mmadụ niile ama nọ n'omenala wee ma agụ. Ma lue chi self. But manụkwa na dibịa ha na-akọchata na dibịa bụ prophet and prophetess. Oyota. Ọhịa na ọ bụrụ na dibịa ahụ welu kọlụ tụgharịa kọlụ ya bụrụ Bible ọ bụrụ prophet or prophetess. Na ọ bụrụ na dibịa ahụ dobe Bible ọ bụrụ dibịa. And na mmadụ na-adị njọ ọbụla because na ọ na-eme ọdịnala ọbụla because na ọ na-aka ụka mmadụ na nọkata jiri aka ya duru owu ya njọ. Asị m gị gịnị, let the young in ministry look unto others who have conquered ministry and they learn. For most of these people cannot stand against tradition. If Yoruba people cannot speak against Yoruba tradition, we don't expect Igbo people in ministry to speak against Igbo tradition. And when you speak against Igbo tradition, you don't expect us not to talk as you are who. Oh, well, we are not included. We don't care about you. We don't care how much you have. We don't care your impact. We don't care your fake miracle. We don't care what you are able to do or what you are not able to do. We only care for the gain truth. I am a truther. The only thing that satisfies my curiosity no one know about truth and light. Not whatever affluence or whatever I have to show. Those are not evidence of such. If I bring truth to bring light, let us negotiate.
For my words are light. Amakwa m na Ebuka Obi ga-anozi ya because ihe okwu mmadụ na ọ na-ege onye ọbụla ntị. Ọ na ya ncha ashịrị too much, ọ like ashịrị. I really hope that he changes and learn from people who are senior to him in ministry. Ọ bụ ọkwa ije chu uwe na akacha sọsọ ndị ire ijegwu ya. Mbọsị ifuru ebe pastor na-ekwu okwu, onye ifuru na ya na-ekwu okwu against esi ya ekuzi n'okwu against Igbo na ọbụla Igbo tradition but the problem. Na ife adịwala ọkanga adịwala. Anụ ọkanga ka emere gị chọọchị gị ji wee guzoro taa. Maka na ọ bụ taa ka amụmụ ị na-ebu mmadụ gị. Mana ọ ntiri ba mmọnwụ. Ka amụmụ ka anụrụ onu gị, asị gị jeze ka anụ onu gị, anụzie onu gị. Ibinitezi kọchawazi ife mere eji wee n'onu gị. Come out from there biko. Amụkwa m na-esigo the video ni like ihe ngwa kaba arụ na subscribe line na this channel. Egbela notification gị ka enwe ike na-enweta notification mgbe ọbụla anyị tile video ọfụ. Nke kachasị mkpa webụlụ biko kaba arụ subscribe ogbe notification ka iwe na-enwe ike na-enweta notification mgbe ọbụla anyị tile video ọfụ. Drop a comment gị na comment section. Kọrị n'ọzọ ndị bye.